Afa m bụ okenye ụkọchukwu Osebụlụwa, ụkọchukwu nọ n'ime ogbe, Reverend Father Fidelis Okechukwu Ọnwụdụfọ. Abụ m onye Igbo. Ama na ịnọ mma, ịnọ ka dimkpa, ịnọ ka agbara nwaanyị. Achọrọ m ikwu gbasara ọnwụ, ọnwụ na ezinụlọ na otu esi eni ozu, ebe onye ya ahata oke na ezinụlọ, otu ndị gboo si eni ozu na ọnwụ ka o si wee dị na-achọ nwoke afụghị. Eh? Ka a na-ekwu okwu ndụ, ka a na-ekwu okwu ọnwụ, agbata obodo ajụọ oyi. Ọ bụ n'izu, ọ bụrụ n'ọnwa, ọ bụ n'ọkọchị, ọ bụ n'udu mmiri, ma ọ bụ n'ụgụrụ. Ọnwụ ọ dị mbụ, ọ dị fụ, ọ ga na-adị. Nee ka ndị Igbo si nsi ahanye oke n'ezinụlọ. Ọ bụ na n'ihe gbasara ini ozu, nke mbụ, ọ bụ na nna nwe ụlọ anwụọ, nna cholu ngwuru, onye kọọ ji ewee gbutewe ebe, eh? Onye gbu mma n'ụbọ n'ukwu ahịfịa, awọ wee malụpụta. Ọ na-achọ achọ achọ nwoke afụghị, o jebe ihe ọ nataghị, a na-ekenye oke n'ime ime ngwuru ya, maka na mmadụ anyị ekecha oke nje tụgoro n'elu mkpu. Enwekwana onye na-abụ nwata na anụ ogbu. Mana ebe anyị ebe na ọ bụ na onye chi ọzọ, ọ bụ na nna unu chi ọzọ n'oge gboo afụ, n'ime ọba ka a na-eni onye onye nze, onye ọzọ. Anyị echegide chi ejibe, ada eni onye ọzọ na ọ ga na-afụ ụzọ. Ebe elekere 7 nke abalị ka eji eni nze n'ime ọba. Ọba jie, egwuo ini n'ime ebe ahụ, nie ya na ya. Ọzọ ya bụ na ọ nwụ n'ụtụtụ, anyị adọwagide ozu ozu ji anyị na-achị ejiwe, ebugo ya n'ogo aja wee baa n'ọba, nje butuo ya wee nie. Nke ahụ nke mbụ. Ọ bụ na onye echi ha ọzọ, ọ bụrụ iwu na ga ini n'ọba, enwere ike ini onye echi ha ọzọ n'ọba, mana enwere ike ini onye ahụ na mpụta. Mana ọ bụrụ na onye ọzọ, iwu megide na ọ ga-abụ n'ime ọba. Mana ọ bụrụ na onye echi ha ọzọ, anyị eni ya n'ebe ọbụla n'iru ezi be ya. Ụfọdụ na-eji aka gosi ebe anyị eni ha. Ọ bụ na diọkpara ya anwụọ na-anụghị nwaanyị wee nwụọ, si ya ahụ na ọdụ afọ 50 wee nwụọ, nwụọ n'anya nna ha na-anụghị nwaanyị, diọkpara anyị eje nie n'ime ọfịa. Ụmụ nwoke niile amụ n'ezinụlọ afụ nwụọ n'anya nna ha, anyị enilili onye n'ime ọfịa. Ọ bụrụ na diọkpara anwụọ ka ọ nụsigo nwaanyị, mana nna ha ka nọ ndụ, anyị enie n'ime obi ebe ahụ, n'ime ebe eni nna ya, anyị enie n'ebe ahụ, maka na na nwa dị ana so nwere ana ndị ikwu nne ya. Eziokwu na nwa ịnwụ n'anya nna ya adabụ ihe ọma, mana otu ọ bụ na diọkpara ka ọ bụ nụọ nwaanyị, ọ ya emesịkwa nwere obi ahụ, ha ga-enikwa diọkpara n'ime obi ahụ. Mana ụmụ nwoke ndị ọzọzi niile ni ma ha nwụ n'anya nna ha, ma ha nwụ ka nna ha nwụsịgo, agaghị eni onye anụghị nwaanyị n'ime obi nna ha. Ọ bịa na ọ nụgo nwaanyị wee nwụọ, eje nie ya na ana obie ya. Nke a bụrụ diọkpara ka m na-ekwu. Eje nie ya na ana obie, ebe ekenye ya anya ọ ya alụ ụlọ, mana ọ lụrarụ, ma ebe ọ na-alụ ụlọ, ma ebe ọ lụsigo ụlọ, mana ọkwa agaghị na ma ọ anị nkịtị ebe enye ya, o bidobeghị ọrụ ya, ka ya eni onye nụgo nwunye ma ọ bụ onye enyegoro ana obi enye, mana ọ nụbeghị nwaanyị. Ọ nwụọ, anyị jee nie na ana obie. Mana ọ bụrụ na enyebeghị ya n'obi, a ya-eni ya n'ime ọfịa, ofu n'ime anị ha ọbụla ebe n'ime ọfịa ebe ahụ. Otu ka o si wee dị, anyị adịghị ekwekwa ụmụ nwaanyị nwụọ na-anụghị di n'ime ọfịa ọkọ na-eji ozugbo. Ngwa, ee, ọ bụ na ọ dị otu a, ihe ndị gboo ji debe ya otu a bụ ka ime ọnọdụ abụna sọọsọ ini ozu, ini ozu. Oge ụfọdụ, ọ bụrụ na nke na-eso nna, nke na-eso diọkpara nwụọ, mana ọ ka bi n'ime ụlọ nna ha ebe ahụ diọkpara bie, nke ọtọ biko ha na-agba nụsịgo nwaanyị, nke ahụ ọtọ wee nụọ wee nwụọ, ọ bụrụ na na-enyebeghị ya n'obi, mana ha enweghị anị ebe ọzọ a ya enye ya n'obi, ọ bụrụ na enyebeghị ya n'obi, o wee nwụọ, mana ọ nụgo nwaanyị, enye ya n'obi ozugbo ozugbo ka ọ nwụsịgo, jee nye ya ebe ahụ ọ ya emesị lụọ ụlọ, ma nwunye ga-emesị lụọ ụlọ. Mana ọ bụrụ nọ n'obi ahụ bụ ebe anyị ha fọdụ n'ebe a nke diọkpara bi n'ụlọ nna ha anwa, na anyị dị na buru ibu na onye aka ya enyekwa ya n'ala ụlọ nke ha dịkwa n'ime obi ebe a na-akụ nke ifugo. Otu a ka ndị gboo si debe ihe ka o wede nwere ha ya azụ azụ nwere ihe ya ese okwu. Ọ bụ nka nkwukwe ya, ọ bụ na onye abụrụ diọkpara nụgo nwaanyị anwụọ, mana ebu n'uche na ya na nwanne ya ga-ebi n'ime ime be nna ha anwa, maka na anyị adịrị ebe ọzọ, a ga-enikwu ya n'ime be nna ha anwa n'akụ nke ọzọ ebe nwunye ga-emesịa lụọ ụlọ, ma ebe a ga-emesịa lụọ ụlọ n'afịa, ka ọ hapụ ịbụ ebe ihe eji eje eni ilu onye nwụrụ anwụ na na obie, mana ọ nụbeghị nwaanyị bụ n'ebe o ketara oke. Ọba ụlọ ọnụgo nwaanyị, mana ọ lụ ha ụlọ, eji nye ya na n'obi. Nwunye ya chọọ ịlụ ụlọ ka ọ lụnwuo, ụmụ ya chọọ ịlụ ụlọ ha lụnwuo, ka ụlọ ini nna ha dịkwa n'ebe ha bi. Ha ngwa, afa mgbe okenye ụkọchukwu Osebụlụwa, Reverend Father Fidelis Okechukwu Ọnwụrụfọ, anọ m n'ime ogbe.